Imana nnukwu mmọnwụ zelezo na-enye ka ọ na-abịa soro ije mmọnwụ maka na osisi bụ n'etiti mmiri a na-ebu ụgbọ Patrick Idika Ogbuefi ga-akaliga mụsuo izuzu gbezugbe ọgịlịga walụ na nwa ọgịlịga ọwụwa Patrick Idika ọgịlịga walụ na nwa gwakwa ndị na-esi ngọ na na-esi ikpoko ngọ n'ọgịlịga awogo odogwu obele nwa ndị Mosi na-agbadola ọkụ Ogbuefi ndị Igbo mekene iriri delite ije duo ide n'ụwa gboo Akachukwu onye nguti egwu ije njem ọba Igbo mụrụ ma na-eme agụghị ụzọ n'ụwa amagụghị ọnụ Igbo mụ na ọrabagobe Akachukwu n'ọkwa mbụ na-akpọ Igbo mụ tetelu dike ọnụ n'ụlọ akụbie maka na agbaga m mbọ n'elu ụwa usekwu nri ọkwa chi na-eme eze maka na onye chi mele eze n'ụwa na omego onye adarapụzi isi aga n'elu ụwa ọgbabazi orie mụ onye ka mụ na-akọ owe ije iriri delido Igbo mara bago ije obi ụwado ọ nọ n'ụlọ akụnye ije ụmụ Igbo na-enwe obodo enwe ndị obodo jibili onweli ndị bụ ike kalila amụsụ onwelu ndị bụ ike ga-achụ ajọ mmụọ ịma na enwelu ndị bụ ike gbawala eluigwe ike zọpụrụ ịdị ego ọdụ obodo wee kwetazie n'ike na aka ike abụrụ ịgba mụ na-abazi Ebonyi steeti ka nje zute odogwu bụ ike ndị banye na ife agụ jidile ọbụ na amalugo n'ọdịa na mba aka ebughịzie m ịgba ikolo ntị nja wee nabazi Ebonyi steeti oyibo azịnya ka anyị batala Ebonyi steeti anyị wee jebe Mmeka esizi Mmeka banye Ezefem nke dị n'Ọhụkwụ lokal gọọmenti Ebonyi steeti ezi nwanne m daalụ ọyịma ịmanwụ ka bụrụ odogwu ndị be anyị ka anyị batalụ na ngwulube Idika na nna ya bụ Chief Samuel Idika Igbo onye ọma Chief Ezudo ndị Igbo niile ọgaranya obi dị ọcha Rojas Stars onye ọma Rojas Idika eze nkotoko onye iri mkpuchi ọgaranya gidigbam onye ọma mana nne ya bụ Lọlọ Mary Idika nne m ulu Jesu ezi nne nwanyị ọma awa ọmụlọ ọmụmụ n'ọlịdo nwunye Chifu Rojas asị na ọya adịla dị mma ya nnukwu mmọnwụ
mmọnwụ zoro ezo ụmụ Igbo pụtaghị ife ọsụkwanya bụ nnukwu mmọnwụ zoro ezo nene ka ọ na-abịa ọgaranya oyibe maka na osisi bụ n'etiti mmiri ada ebu ụgbọ Patrik nwe Idika okwu ego ga-akaliga amụsụ izuzu kwezukwe ọgịlịga walụ na nwa tikwe ọgịlịga ọgwụwa tikwekwa ọgịlịga ọgwụwa Akachukwu akwabakwawo ọgịlịga walụ na nwa ọgịlịga ọgwụwa oyibe ogolibe maka na chi gị melụghị eze ọgịlịga walụ na nwa mgbomgbo okike odogwu akata aka nwoke ike onye eze mba dị onye ọgịlịga walụ na nwa uwe tinye okokoko mmanwụ ekwu emeo akwamụ na chi eje ọgịlịga walụ na nwa obodo golugo na-egwu ma adọka ayo ndị be anyị ka nne m siri ya bụ nwa wee towe n'ime egwu Chukwu ịma na anya bụ nwa jele akwụkwọ na Efiam praịmarị skuulu wee mesie wee jebe sekọndrị na Premier sekọndrị skuulu n'ime Ebonyi steeti ebe ahụ ka ọ gụsịrị akwụkwọ wee mesie lihi wee tụrụ ugo wee nata anya bụ nwa gụsịrị akwụkwọ o wee mesie lihi wee jebe Ọnịcha main market o zutela ọgọnya nwoke a na-akpọ let me style Ifeanyi nwanyị eze enyi wan ọgaranya na n'udo ọkwa na nkenye ka o jelu je mụọ ka eze labịa gba ume igbodo ụgbọala ụgbọ ya rọ na atọ na-akpaligo besi ndị banye iwe jewe bido nkenye ọ zụrụ nye babịa rọ nọnne wee ruo na 2012 ya bụ nwa bụrụ akpanya bịaba South Africa ya bụ South ka ọ batazili o wee zute odogwu a na-akpọ High Chief ọzọ Nnamdi Francis ekwue onye eze na-ede mma ọgaranya ọnwa na South ọnwa na-eti eti ọnwa ndị Igbo n'ịga dị ndị be anyị na ọkwa nwa bụ Managing Director Bravio Investment Ety n'obodo South niile onye ọma ọgaranya bịa yilimo haba ọkọnye bụ ọnwa ka o suteli anwa wee duru nye ogwe gbaghalinya abọyị ọgbalịnya abọyị arọ na-eshi wee gbasịa abọyị ewee du onye ụnọ iliridelide owu ije ya bụ nwa jelu wee bido nkenye wee yabasị ose bụ n'ụwa Chukwu ndị be anyị ma o kwere izu ma o kwere ọnwa obi n'igwe wee gbanyelu ya ọkụ pọmpụ ya wee gbaba ọgaranya wee sọpụo inye ego ya bụ ọgaranya wee bulu ego wee nababe nna ya lụzie ebe nna ya lụsi ụna na lụsi ụna enu ọrụ obodo gụwa aka ndị ọ na-azụ kalịla akali ma ndị ọ na-enyela aka na mụkpọli omelọra ndị Igbo dogwo ala na-azụ obodo akene Ogbuefi ndị Igbo onye ọma ọgaranya nwachi na-emeli ife bịalio eze ofe ọgọ anụ nganga mpodogwu onye Igbo bịa dulu mụ obodo kiribenu ojimote ọgọ onye eze ka nna abọ ojimote ọgọ na asịlị m ka njụọle biko bunyekwa m moto ka nyabalụchi onye ọma maka na ibe onye na-alụọ n'ọnya ka o ji elio ebe igi nwe eze mmọnwụ ọgaranya ngada Akachukwu ọgaranya nnukwute mmọnwụ anụ nganga mpụ ka mụ na-akpọ adịrịsị ndị Amerịka bịa kene
signboard ndị Ebonyi steeti ọgaranya ndị FM jiri ebube ibiribe ọgada nwanyezi Igbo na-alụ oyibo Ogbuefi wee kelee ịnụ nwanyị ndị be anyị owenụta mmasị South eje lọlọ nọsipo Violet Idika nwanyị dị mma ọmụ obi dị egofini nwanyị the beauty from South Africa sisisi ya bụ nga kakulu asamma bịala ụwa nnọọlị Igbo n'ọkwa lọlọ ya bụ Managing Director Serenity Beauty and Saloon Pty obodo South Africa niile Oshodi ya makụ onye ọma kanya bụ odogwu nụsịrị nwanyị osebulu ụwa wee were ọmụmụ wegọzie onye bụ odogwu ụra n'ụka enusi adị Chukwu nyeli nya agadaga mgbe nwoke na-afọ izizi wekpulu Chimezie Nlowazi Idika omekamnanya Yenuche dozie n'ụwa ndị ile Idika ụmụọma bịa n'ụwa n'ọgadịlụ n'mma Oyi mudalu Igiri disayo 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 Oy Emo ijenuo Kampini kulu kampini ka ije malodogwo Onye bụ CEO Irovas Enterprises Ọgbanye bụ odogwu uwekwu Irovas Fashion and Clothes Pty n'obodo South Africa niile Onye bụ CEO Irovas Nigeria Limited onye ọma ma kọzi ọnụ ya lone ọ bụ na ịchọba akwa dị mma ịchọba jaketi oyibo ịchọba gelasi ya na beltu jebe na Rovas ọ bụ na oyinye gị akwa oyibo ọgaranya ị ga na-eme mmuke ịchọba tekis ịchọba godu smart shoe anyị nwekwuru jisi bụla anyị bụ nke ezigbo ọkọnya melụ njikwa kwuo ndị be anyị ibu ọbụla ibunyelu gị ịma mfụnye ebe ọzọ onye eze na-akụ gị melụ nkali ọgaranya na ịkpaga akụ elisi akụ ụmụ tosie fe nweta ya ewu ije mmọnwụ ịgba marabago ịma na oke mmọnwụ ahụ a na-eche eche na-enye na ọpụtago agapidumọkụ bodogwu ogwu maka na mmọnwụ abịa ọgaranya Eze chi gọziri agọzi ọgaranya mmọnwụ ọkwa gị ka mụ na-akpọ ọgịlịga ọgwụwa ọgịlịga ga-awago gị izuzugbe echi onye na-edunye mgbomgbo ogidi mmọnwụ alụlụ dido onye eze ndị Igbo kenele nye ụmụnne ya ndị ọga adịlị mma ekele kenele m honorable ọgaranya Idika
Rogers onye ji gị n'ojife ọgaranya nnukwute mmọnwụ ọkwa anya bụ odogwu bụ CEO Akachukwu Global Resources Nigeria Limited aka na-emebe mmanya dị iche iche n'Ebonyi steeti ọgaranya m ekene gị asị m ọ ga-adịrị gị mma ume Igbo ka ije zute nu Honorable Ukeria ọgwale agha adịrị gị mma obodo Kiribenu Juliet nwali personal person nya n'anya bụ eziokwu aka ya ume Igbo n'anya lọzọkwana Chinonye nwali nwunye ụkọchukwu na m kenere gị asamma nwanyị emedeme ka anyị je zutere Rita Chelsea onwe asamma nwanyị dị mma ekekele ụwa gọzie unu n'ovu n'ovu ije renu ụtankọtụ Idika ogbomu na mụ kenere gị Chiomeko ndị Igbo nke izizi n'Ebonyi steeti niile ekeneli ọgaranya na mụ kenele gị oji mmiri eme ọgụ na ndị gbapụrụ mmiri na famili nkalio na mụ turie ọzọ Igbo ndụ onye ọma ọgaranya ngada onye bụ CEO KC Cats Nigeria Limited onye ọma ochi katalisi eme ọgụ odogwu nke a bụ ụmụnne ya ndị agha adịrị mma egwu m ekene unu ndị ọma iyiri deride ome ije mmanwụ ije eride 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 oyi ka anyị jee zute ndị oyinya ndị ya n'anya na-adị na mma maka na ndị oyibo suru show me your friend I will tell you who you are oyibo ọkwa ndị na-eme ka o si eme asị m ọkwa ndị na-eli ka o si eli ọgaranya ka anyị jee zute nụ the Honorable Stevie Ngomani is from South Africa mafo n'igade mafo n'Igbo dogwu mafo my guy I throw a salute is the CEO Nkomazi Ceramics and Tiles and Electrical BTY n'obodo South Sudan ọgaranya n'inwere enwe onye n'Igbo na-alụ nwete bafo my able friend bafo thank you very much bafo ayo mgbatịrelu m ịgba dike ka nnaba bụ ogugu ka ndị ezute ezi ọgwụ aka m ọgaranya obi ya dị ọcha eze nkotonko nyili mkpuchio aja utu na-atụ aka ime prayer point ụmụ nwa onye ọma ọgaranya bụ omume onye nwere gị na nwere ibe onye ji gị na oji odogwu ndị be anyị na onye bụ Honorable ọgaranya Chike onye ya onye eze n'ịdị mma odogwu Eagle Star dike ọdịna nwa Eliakụ ugobuzuo na ọ ga-achake ugobuzuo ndị Igbo dogwu ọgaranya gidigbam deme onye bụ CEO Red Doors and Pub and Restaurant n'obodo South niile ndị be anyị n'ọkwanya bụkwa CEO Onyi and Sons KPTY n'obodo South Africa oyibo ọgaranya obi nye dị ọcha eze ụmụọgọ oyibo na-edi mma ọdịna nwa bụ mgbirigbo ego ọdịna nwa bụ mgbirigbo ego mgbirigbo akụ ọmụmụ Igbo n'okwu azụọ onye gobi Igbo dokwuo ka mụ na-akpọ ọgaranya nwa bụ
Kaijezubenu Mr. and Mrs. Honorable Christopher Igwe onye ọma Chrissy Goldu onye ji gị n'oji odogwu ọkwa ndị ke na South Africa onye ọma Akachukwu kwele Ebonyi steeti unu malụ na Akachukwu kwele Ebonyi na-emesie ọ ga-emezu lili n'ụwa ọkụ na amalugo onye bụ CEO Oswi Motors Pty n'obodo South Africa onye ọma na-egade eze nkotonko nyili mkpuchi ọgaranya gidigbam Akachukwu kwelu ọgaranya Chrissy Goldu bịakana afụ dị mkpa afọ ogologo ime n'ụwa ka mbụlụ ịgbaji ezute ọgaranya Obinye dị ọcha Igbo na-enu Honorable Obiora Elias Igbo niile onye ọma webichi n'ụzọ nke izizi na Eze Nation onye ego bịa yilimo webichi n'ụzọ nke izizi na Plain onye ọma ọgaranya gidigbam otu ịgba na-eme n'Idika dio Eze Omeọgọ ọgaranya n'Inwere ife ebe ndị bulaki nwoke Eze Omeọgọ bịa Akachukwu kelele onye eze obichiri ụzọ onye nnukwu ego obichiri ụzọ onye eze bịa kenele ọgaranya gidigbam n'Akachukwu kenele Igbo na-arabago manya lọzọkwana kọdụwi nwokoro ndị Igbo onye ọma eziokwu aka Patrick ezigbo mmadụ n'ịgadịrị m onye ọma ezi oyi ndị Igbo ezi oyi ka ajọ nwanne onye eze n'ịgadị ọgaranya jide ekwe ka iji na ọ ga-adịrị gị mma ezi oyi ije njem nnukwu mmọnwụ ụzọ na-eso ụmụ Igbo ọpụta gị ife asị m nnukwu mmọnwụ ụzọ na-eso naanị eke ọ na-abịa ọgaranya mfọdụ Agịlịga ọwụwa Patrick Idika eze chi gọziri agọzi eze Chukwu gọziri agọzi dọkịta nna